Ndewo ụmụaka m, unu apụtala nke taa? Ọ dị mma, nnọọnụ na nkụzi Maazị Obi. Nne anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata, anyị ga-amụ maka ilu Igbo nke bụ Isi Kote Ebu Ogbaa ya. Yay! Unu aka ma ihe ilu pụtara? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ugbu a ka m jiri ilu a bụ Isi Kote Ebu Ogbaa ya kọọrọ unu akụkọ. Gekwanụ ntị. Mpụtara ilu a bụ ihe ọjọọ ọbụla mmadụ mere nwere ụgwọ ọ ga-anata. Gịnị ka m kwuru? Ihe ọjọọ ọbụla mmadụ mere nwere ụgwọ ọ ga-anata. Ọ dị mma, enwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. Akụkọ a bụ maka Ekemma na Agbọmma. N'oge gara aga, enwere otu nwoke lụrụ nwaanyị abụọ, Ekemma na Agbọmma. Ekemma bụ nwunye nke mbụ, ebe Agbọmma bụ nwunye nke abụọ. Ekemma bụ nwunye nke mbụ gbara ajọ mmadụ, ebe Agbọmma bụ ezigbo mmadụ ma nwee obi sara sara. Otu mgbede ka Ekemma jere mkpagharị mgbede. Agbọmma chọrọ inye nwa ya nri mana mmiri adịghị n'ime ụlọ ya. O wee pụta legharịa anya ebe niile ka ọ mara ma ọ ga-ahụ mmiri nwa ya ga-eji rie nri. Dịka ọ na-achọgharị, o wee hụ ite mmiri Ekemma, lelee ya ma hụ mmiri n'ime ya. O kutere mmiri n'ite ahụ ma buru n'obi na ọ ga-agbaghachi ya n'ụtụtụ, n'ihi na ụbọchị ahụ bụ afọ ndị obodo ha ejighị ya aga na mmiri. Mgbe Ekemma batara wee hụ na agbatala mmiri ya, wee jiri iwe kpọọ Agbọmma wee bara ya mba maka mmiri ya ọ gbachara. Agbọmma rịọrọ ya mgbaghara mana o kwetaghị, kama ọ gwara ya jiri ite gawa na mmiri jee kutere ya mmiri ya tupu chi efoo. Agbọmma chetara ya na ụbọchị ahụ bụ afọ eji ya eje na mmiri, mana Ekemma achọghị ịnụ nke ahụ. Ihe ọ chọrọ bụ ka mmiri ya baghachi n'ite ya. Ka Agbọmma hụrụ na arịrịọ ya anaghị amịta mkpụrụ ọbụla, na ọ dị ka mmiri a na-awụ n'elu okwute, o wee buru ite mmiri ya jere n'osimiri n'abalị ahụ ikutere Ekemma mmiri ya. Dịka ọ na-aga n'ụzọ, ọ hụrụ ọtụtụ ụmụ mmụọ n'ụzọ. N'ụjọ, ọ malite na-aga ije ọsọ ọsọ ka ọ wee ruo n'osimiri ahụ n'oge, mana o nweghị nke gwara ya okwu ma ọ bụ mee ya ihe ọbụla. Dịka o ruru, otu nwa mmụọ wee pụta jụọ ya, "Gịnị ka ị na-eme ebe a? Gịnị butere gị ebe a n'ụbọchị taa? Ọ bụ na ị maghị na adịghị abịa na mmiri a n'ụbọchị afọ?" N'ụjọ, o wee zaa,
nke a, nwa mmụọ ahụ mere ya ebere, o wee kuru m nri ya lawa. N'ụlọ, onye ọbụla na-achọgharị agbụ mma, ma di ya ma ndị ụmụnna ya. Ha jụrụ Ekemma ma ọ hụrụ ya, n'ihi na ọ bụ ha abụọ nọ n'abalị, mana Ekemma gwara ha na ọ hụbeghị ya kamgbe ụnyaahụ. Dịka ọ na-ekwu nke a, ha lepụrụ anya n'ụzọ wee hụ Agbọmma ka o bu ite mmiri n'isi abata. Di ya na ụmụnna ya gbakwuru ya, jide ya aka, kpọbata ya n'ime ụlọ, malite iju ya ebe ọ gara kemgbe abalị. O lee di ya anya wee gụọ, ka ọ gụchara ha nke a, di ya na ụmụnna ya wee jiri wekpụta Ekemma mee ya akaja, ma kweta na a ga-achụ ya n'obodo ahụ. Ha mere nke a ka ọ wee taa ahụhụ obi ọjọọ ya, n'ihi na isi kote ebu ọgbaa ya. Ngwanụ ka m jiri akụkọ a kụziere unu ihe. N'obodo Ụmụagụ, n'otu ụlọ akwụkwọ praịmarị, enwere ụmụ akwụkwọ abụọ, Chinedu na Emeka. Chinedu bụ nwa na-agbasi mbọ ike n'ihe gbasara akwụkwọ ya, mana Emeka bụ nwata ihe ọjọọ juru n'isi, ma bụrụkwa onye nwere obi ọjọọ n'ebe ndị ọzọ nọ. Oge ọbụla, Emeka na-ewuru Chinedu anya ọkụ, n'ihi na mmadụ niile nọ n'ụlọ akwụkwọ ha na-eto Chinedu maka ezigbo agwa ya na oke ịma akwụkwọ ya, mana o nweghị onye na-abịa Emeka nso n'ihi ajọ agwa ya. Otu ụbọchị, n'ihi ajọ obi Emeka nwere n'ebe Chinedu nọ, o kwuru na ọ ga-etinye ya na nsogbu onye nkụzi ha. O were akwụkwọ onye nkụzi ha zoo n'akpa Chinedu ka ọ dị ka ọ bụ Chinedu zuru akwụkwọ ahụ. O kwuru na mgbe onye nkụzi ga na-achọ akwụkwọ ya, ọ ga-agwa ya na ọ bụ Chinedu zuru ya zoo n'akpa ya. Ka ha pụrụ oge ezumike ụbọchị ahụ, mmadụ niile pụrụ n'iro. Emeka mebara n'ime klaasị wee were akwụkwọ onye nkụzi ha zoo n'akpa Chinedu, wee pụọ n'iro soro ndị ibe ya na-egwu egwu. Ka ha batara n'ime klaasị, onye nkụzi ha malitere ịchọ akwụkwọ ya. Ọ jụrụ mmadụ niile, mana o nweghị onye kwetara na ọ bụ ya ji akwụkwọ ahụ. Onye nkụzi ha wee were iwe sị, "Nchọpụta onye were akwụkwọ m ga-agba ya n'elu tebụl ma pịa ya ọnụ ụtarị isii." Ka mmadụ niile na-achọ akwụkwọ ahụ, Emeka gwara onye nkụzi ka ọ lelee akpa Chinedu, na ọ hụrụ ya mgbe ọ na-etinye akwụkwọ ahụ n'akpa ya. Onye nkụzi ji iwe tie, "Chinedu, weta akpa gị ahụ ebe a." Chinedu ji mgbagwoju anya na obere ụjọ wegara onye nkụzi akpa ya. Mgbe onye nkụzi ha mepere akpa Chinedu, ọ hụrụ akwụkwọ ya ọ na-achọ. O wee jiri iwe sị, "Chinedu, ọkwa akwụkwọ m na-achọ dị n'akpa gị ihe a? Ị banyela izu ohi? Ngwa pụta ebe a,
Di na n'elu tebụl m ga-akụ gị ihe tinka kụpam taa. Chinedu bere akwa pụta na-arịọ onye nkụzi. Ọ gwara onye nkụzi ha, onye nkụzi, abụghị m onye ohi. Amaghị m etu akwụkwọ a si banye n'akpa m. Ọ ga-abụ mmadụ tinyere akwụkwọ a n'akpa m ka o wee mee m akaja. Ka onye nkụzi ha welitere ụtarị ka ọ pịawa Chinedu, otu nwa klaasị ha aha ya bụ Ọbịanuju kwulitere si onye nkụzi ha, onye nkụzi, n'ezie ọ bụghị Chinedu were akwụkwọ gị mgbe anyị pụrụ igwuri egwu. Anọ m n'akụkụ klaasị wee hụ mgbe Emeka mịbatara na klaasị wee were akwụkwọ gị tinye n'akpa Chinedu. Ka onye nkụzi nụrụ nke a, o ji iwe kpọpụta Emeka jụọ ya ma ihe Uju kwuru ọ bụ eziokwu. Emeka malitere ịma jijiji ma jiri ụjọ zaa onye nkụzi ha sị, biko iwe ewena gị onye nkụzi. Ọ bụ anya ụfụ mere m ji mee ihe m mere. Achọrọ m ka a taa Chinedu ahụhụ, ya mere m ji were akwụkwọ a tinye n'akpa ya. Ka onye nkụzi nụchara nke a, o wee sị Emeka pụta na ọ ga-anata ntaramahụhụ ahụ ọ chọrọ ka Chinedu nata. Nke a gosiri na isi kote ebu, ọ ga-agbakasị ya ahụ. Emeka kpara Chinedu nkata ọjọọ, mana nkata ahụ ọ kpara bidoro ya n'isi. Like, share, and subscribe.